Nnameza agbata m enyi, Nnameza agbata m enyi, nwambe isi n'ịgbata onye, nwambe isi n'ịgbata onye. Asị m anịnya dube enyi chebe enyi, ọ dịka sị na-agbata m enyi. Asị m anịnya dube enyi chebe enyi, ọ dịka sị na-agbata m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Ọgbọgbọ ndụ ka a na-akpọchi ama. Egwu a ka anyị ji nabata gị n'ụbọchị taa bụ Satọde, ahịa eke n'aha onye nwe ụwa niile. Eji m n'aka na mgbe ị nụrụ egwu a na ịmara gị ihe oge ya ruru. Ọ bụ oge egwu ọnwa, oge akụkọ ifo na Igbo Dream Television, IDT n'aha ịchafụ, ebe anyị si ewetara gị nke na-eme. Ụmụaka, eji m n'aka na unu emechago ihe niile unu kwesịrị ime n'ụbọchị taa. Ejechagokwa ozi, eji m n'aka na ijechago ozi, zaa ụlọ, kpee ekpere abalị, wee na-echezi ya bụ akụkọ ifo nke taa. Ọkwa ihe ị mere? Ọ bụrụ na ị mechabeghị nke gị, ngwa gbaa ọsọ gaa mee ya ka ị bịa, maka na ihe anyị ji bịa taa abụghị akụkọ ifo. Anyị ji ihe pụrụ iche wee bịa n'ụbọchị taa. Ọ bụ na Igbo Dream Television, IDT n'aha ịchafụ ka isi anụ onu anyị. Abụ m Ada Chinyere Excel, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m ụnụ. N'ụbọchị taa, n'egwu ọnwa nke ụbọchị taa, ihe anyị ji bịa bụ mkpụrụ okwu edemede Igbo, maka na nwata gari enu ga-ebidogodu n'ala wee gụba. Ọ na ọ bụrụ ezie, ka anyị mụgosigodu na ụmụ anyị mkpụrụ okwu edemede Igbo, ha wee si n'ụzọ dị otu a wee mụta ka esi asụ asụsụ Igbo anyị. Ụmụaka, ngwa na-anya n'ihe onyonyo a dị n'elu ebe a, soro m na-agụ, isoro m ka ị wee gụta ya ọfụma. Ngwa ka anyị bido. A b ch d e f g gb ghị kwe hị ị ẹ je ke kpe kwe le me ne ṅ nye o ọ pị rị sị sh tị u ọ vi wi ye ze. Ị gụtara ihe m gụrụ? Ọ bụrụ na ị gụtaghị ya, ka anyị gụgharịa ya ọzọ. A b ch d e f g gb ghị kwe hị ị ẹ je ke kpe kwe le me ne ṅ nye o ọ pị rị sị sh tị u ọ vi wi ye ze. Ngwa kọrọ onwe gị aka na ịgụta ya. Ya bụ ihe a bụ nnọkọ anyị na gị n'ụbọchị taa. Izu ọzọ ka anyị ga-ewetara gị akụkọ ifo otu anyị si anọkọta. Nwaada Chinyere Excel na-asị gị rarụ nke ọma. Igbo Dream Television na-asị gị jisie ike. Igbo kwenu.